Yeah, viewers all over the world, as you already know my name, Ogbuefi Ezeana, ugochitubelu Oraifite. I'm an ancient high priest. I'm onye isi nchụaja na ugochitubelu ọdịnala temple. Onye na-agba afa gbaa afa miri emi lụkwazị ọrụ mmụọ dị iche iche. Abụkwazị m onye isi nchụaja ọdịnala Restoration Evangelical Mission, bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo. Yeah, bro, you can call me a priest or an evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu isiokwu anyị ji wee bịa bụ Okwandu. O nwere ihe a na-akpọ Okwandu. Okwandu bụ o nwere ọtụtụ ndị mmadụ na-eje asị ka ha jee gwọọ ọgwụ, gwọọ ajọ ọgwụ na ha na-agwọ bụ ha na-agwụ ya ka ọ bụrụ longevity, ka ọ bụrụ ogologo ndụ. Ịghọtara ya? Ha na-agwọ ya bụ ajọ ọgwụ na mmadụ agha egburu ọfa. Ha na-agwọ ya bụ ajọ ọgwụ na ha ga-anọgide nnukwute ọdụ. Ịghọtara ya? Mana mma akọwala gị the implication dị ya. O nwere ọtụtụ ndị mmadụ, ị nwere ike na-anụ maka ọtụtụ ndị mmadụ gwọrọ ọgwụ megasị na ọgara mkpa. Ọgwọ ya bụ ọgwụ ọyagide ahụ, o nwere ike nọrọ n'ute ọya na-elesi ele, but onye ahụ refuse to give up. Ụfọdụ nwere ike ọya chaa ọ na-aya ahụ anwa, ofu onye relative ya ma ofu onye bịa visit ya, onye a narụ onye ahụ nwụrụ, onye nwa agbake. Ajọ ọgwụ a na-akpọ ya Okwandu, amara m ihe ụrụ na-akpụ ya. Mana ya bụ ọgwụ a na-ekobe ịchụ ana ka onye ahụ, mgbe onye ahụ ya nwee kotu anụ ọgwụ ahụ nwere ụsọ, o metụ anya n'ala, onye ahụ nwụrụ. Ihe ndị a bụ ihe anyị ga-eneba anya. Mana before we dive into today's lecture, important announcement. Ọ bụrụ na ị bụ child of the temple, echefuna na annual festival anyị for the year bụ September 15th. Atụrụ anya na onye ọbụla bụ child of the temple ga-participate na ya iji wee kwado maka ya bụ festival nyere sadaka dị ya. Then ịchaachị m na WhatsApp, whether ma ị nọ abroad, n'obodo oyibo, ị nọ Nigeria, ma whether ma ị ya abịa ma ọ bụ na ị ya abịa, ị ga-participate na ya. Ka bụ ofu. Nke abụọ bụ echefuna na anyị nọ na month of August. Our monthly ritual for the month is still ongoing. You can join us anywhere you are all over the world. Distance abụrụ a barrier. N'isi ụtụtụ ejegoro m na temple chụọ aja gọọ ọfọ n'isi ndị niile na-esonyere anyị, the friends of the temple, children of the temple, members of Ordinary Restoration Evangelical Mission and Consecrated Group. Tụọ ka anyị si eme ya till last of the month. Ha chụcha aja dị iche iche. So ndị sonye na ya bụ aja ga-enweta nchịkọta ya na their WhatsApp numbers. I bidoro ịchụ aja ihe karịgoro 4 years now. We have massive testimonies, but as you all know, we don't share them on social media maka na ọ dịrọ necessary. It's not why we are here. So ọ bụrụ na ị chọrọ isonye ya, my WhatsApp number dị na screen gị, 08057837672. Yes. Now let's proceed. Ihe anyị maka ebe ha bịa ka anyị kwuo okwu gbasara ọgwụ gbasara ogologo ndụ. Yes. Ihe anyị chọrọ ịkọwa ya na ọ bụ na akwụwara m ndị mmadụ danger dị na mmadụ ịgwọ ajọ ọgwụ. And ịgwọ ajọ ọgwụ a melụ Igbo ji spirituality ji wee collapse for the first time. Ọtụtụ ndị mmadụ nọ into voodoo, ụfọdụ nọ into iri okpoma, ụfọdụ nọ into witchcraft, ụfọdụ nọ into ọtọnọ dị iche iche. And as a reformer in Igbo spirituality dịka Chisikie ka na-promote. Onwe ihe ọbụla ndị mmadụ imported into Igbo spirituality, ọ dịzie ka ọ bụ part and parcel of Igbo spirituality. Nke a ka na-ekwu na ekwesịrị ka export ya out. Yes, like ịgwọ ajọ ọgwụ. Agwara m ụnụ na Igbo spirituality on bụ ndị na-ekpere Chukwu okike pụrụ ime ihe niile na-esighị n'aka onye ọbụla. That is, anyị enwere nọ na anyị na-ayọ n'afọ Jizọs. Anyị kwenyere to communicate to Chukwu okike pụrụ ime ihe niile. Anyị recognize kwara ndị anjelu nke Chukwu, nyanwa bụ Igbo spirituality. Ịgwọ ajọ ọgwụ bụ ihe ndị mmadụ mụtara amụta. Yes, ebe a na-achọ shortcut. Emechaa nke a bụ lecture for another day. So mana achọrọ m ka nkọwara ihe bụ Okwandu. Okwandu bụ ajọ ọgwụ ọtụtụ ndị gboo gwọrọ. Ya bụ ọgwụ anwa nwere strong implication
ọgwụ a bụ ọgwụ ha na-agwọ maka ogologo ndụ. Ọgwụ ahụ ọ bụrụ na ha gwọcha ọkwandụ ahụ, ife ha ji agwọ ya bụ ha gwọcha anya bụ ọgwụ, ọ bụrụgoro na ije chielu ha ihe ọjọọ ịnwụrụ. Ịghọtara ya? Mana ha na-eji ya eri mmadụ ebe ha na-achọ dominance, maka na ha na-achọ ka ha bie ndụ nke ha bie nke ụmụ ha. O nwere ndị nwere natural ogologo ndụ ọdịnala lineage ha. Ịghọtara ya? Nothing is involved. Ọ ga-anọ ogologo ndụ even nọ above 100, which we consider as ogologo ndụ. Ọ nọ ọja bụ 100 ya nwa, ụbọsụọ ya nwụọ, kpọọ ụmụ ya, duo onye ọbụla ọdụ, gọzie ụmụ ya. O nwere ike ọma etezi aka ma naba Chukwu peacefully. Mana ndị a bụ ndị mere ọkwa ndụ a na-agwa gị gwara ajọ ọgwụ ogologo ndụ a. O nwere ike na-eme ọtọ n'oke ike, mana ị na-eche ka ọ nwụọ ị na. O nwere ndị na-awụ n'ime ha yaba ahụ, ndị mmadụ bịa visitie ha, o si na ndị agha bịa visiti ha wee were mmadụ gboo onwe. Enwere ike nụ na onye dị etu a ji evisiti onye dị etu a naruo nwụrụ. Nyanwa na onwe ya bịa visiti agbakee. Ọkwa ndụ. Ịghọtara ya? So ọtụtụ merie n'ụdị dị iche iche, ma ya eje kọwa in details ka vidio ghara ito nnukwu ogologo. Mana malụ na-enwere ajọ ọgwụ a na-akpọ ọkwa ndụ, ọgwụ agwọrọ maka ogologo ndụ. Ọ na-aba agwọcha ya ejedebe ya n'elu. Ụfọdụ na-eje kobie n'elu silin, ụfọdụ eje kobie n'elu uko, mgbe mmadụ ahịa ama na ụdị ihe dị etu anwa dị. Ihe ọtụtụ n'ime ha na-eme bụ ha gwọcha ya, ha ama agwado ụmụ ha na ha gwọrọ ọgwụ dị etu a. Ụfọdụ nwere ike ọ bụrụzie grandchild ya. Ịghọtara ya? Ọ bụrụ grandchild ya, maka ha na-agwụ ya ka ha nọkarị ụmụ ha niile. Ọgwọzie onwe ka ọ bụ grandchild ya, ofu nwa ya na-abịazie nso ka ọ ga-akpọzi nso wee gwụ ya na-enwere ife dịnụ. Mana ihe anya na-achọ ịgwụ ya tata bụ a secret, nye agwanye onye ọbụla. Nwatakịrị edebe ya. Ọkwa nwatakịrị asị ya na ọ bụrụ na ya yaba ahụ for a very long time, ọ bụrụ na ya adịghị get better kaba na-akawanye njọ, ya ji ekotuo ihe a ya kobedu n'elu na okotuo anya olu a na within few minutes ọ nwụrụ. Ana m achọ ịgwa gị, ị nwere ike ọ bụrụ na ịnụgo ụdị akụkọ dị etu a, mana ọ dị ya bụ ọtụtụ ndị a niile bụ ije miticha ha maka na ha riri oke okpoma. Ọ ihe ọ bụ ka anyị uzuola ngwa eji ejikọta ya. Onye ha riri oke okpoma ọkwa another type of witchcraft. Yes, ha na-eri mmadụ, ọgwụ na-eri mmadụ. Ya bụ na ọ gwọcha ya, o nwere ike ịbịa netecha ya enwụrụ. Ịghọtara ya? Ọgbake. Mana ịmadugo na dibịa gwọrọ ọzọ gbuo dibịa, ọkwa eziokwu. One day monkey go to market, you no go return. Maka ọgwụ ọbụla nwere expiring date. Maka na ụbọchị a mụrụ dike na mba ka a mụrụ ibi, o nwere onye ị ga-achọ ka i rie isi ya. Ịghọtara ya? Ana m akọwara ụnụ ihe kpatara ọgwụ ji efel. Ọgwụ ji efel, ọgwụ will always disappoint you. So ọ bezie mgbe a na-eme ndị mmadụ bịa inete ya n'osi ebe a gboo onwe, onye a naruo ọnwụ, ya nwa dị ndụ. Mana o nwere ike onye ọya achọzie ka o rie. Ọ bụrụ na isi onye ahụ kara ahụ, o nwere ike onye ahụ esi na lineage ndị ejiri isi ha agba onwe. Maka o nwere lineage ndị nna ha sụrụ ọfọ n'ala na ama eji nata isi ha wee gbaa onwe. So ọ bede ka o were isi onye ahụ agba onwe, mmụọ so onye ahụ ajụ, and ekpe ya ikpe na mmụọ ikpe ama ya. Ịghọtara ya? Ikpe mmagha na ọgwụ ekolapsụ. Maka na ihe eji formulate ọgwụ a bụ ihe nwere time and space. Ihe eji formulate ọgwụ bụ ihe nwere ndụ, ihe nwere limitation. Ọnya matara na ọgwụ nwere time, within the time and space ọgwụ will collapse. Ọ bụ anụmanụ eji mie, ọ bụ mgbọrọgwụ ka eji mie, ọ bụ leaves ka eji mie. Ihe niile nwere time of decay. So they don't last till eternity. Ọnya ka ji sugar depend na ọgwụ.
so ndị agwọrọ ya na akwụkwọ ọnọkọta gbofuru disappoint aha ọ nkwara onye nke mma gwọrọ ya nọ but ọ nọrọkwa na anọ ya mana onwe ebe 60 something years ọ nawa Chukwu mgbe ọ yawaziri ahụ bido lebezi ya ele dọkịta etritichara ihe niile ekwesị itriti n'ụwa mmụọ ngwo mana n'ụwa mmadụ ọ ka dị na-eku ume o nwere ike ahụ ya na-ele ele ọka na-eku ume ọzi na nwa ya nke ọ gwalụ jeje si na ihe nke adịgo too much wee jeje maka eje n'ụlọ ọgwụ ọ dara respond to treatment maka na gịnị na the men mma dị ndụ angwo n'ime ya ihe jizie kịta na-eku ume a n'ime egbe ọgwụ nke eriri eri ma nke akaghịrị akaghị na anyara ọkwa ndụ anwa wo the contact point ya the fountain eje kotuo anya ya deruo ya na metụ ana ọmelu few minutes onye anwụrụ ịghọtara ya ọ ka ịghọta ya so mmadụ na-edunye gị n'ọgwụ malụ na o nwere after effect maka na ọkwa ndụ a ụfọdụ na-eji were eri ụmụ ha ụfọdụ na-eji na-eri ndị agbata obi so ajọ ọgwụ ịghọtara ya so ka ị mara ihe ị na-abanye n'ime ya ikona ka mmadụ je kponyewo afọ na mpọ maka ụnụ gbabụ ndị batara ụfụ n'ọdịnala ka m kwụsị ebe a ama nne ya ghọtara ihe ọkwa ndụ na-agwakwa gị na-adọghị aka na ntị gaa nwakwara anwa tinye aka gị na ya maka na ị ga-erigret ya yes ihe anyị ji eme ihe abụọ ka anyị kọwara ndị mmadụ ka ha ghọta ihe etu ihe si dị ka m kwụsị ebe a inwe ajụ na nkụzi ma ọ na-echọ ka agbara gị afa miri emi chat me on WhatsApp 08057837672 let us pray. Ekwem na Chineke ekwere m na ọ dị ihe siri m ike nke Chineke na-apụghị izi m ụzọ m ga-esi lụgbuo ya n'ihi na ọ mazuru ihe niile obi m siri ike na Chineke emeworo m ya gazie. May the blessings of Chukwu okepụrụ ime ihe niile be with you all now and forevermore. Ya gazie, udo dịrị unu.